We welcome Anyama State, United States of Biafra. We welcome you for your solidarity with the United States of Biafra. Enugu State, you're welcome to the solidarity with the United States of Biafra. We welcome Ebonyi State. Ebonyi State, you're welcome. Kwa State, you're welcome. Kwa State of Biafra, you're welcome. Owerri State of Biafra, you're welcome. Ikemba State, you're welcome. APS State of Biafra, you're welcome. Ahoda State of Biafra, you're welcome. Odumegwu State of Biafra, you're welcome to this occasion. South Atlantic State of Biafra is coming. South Atlantic State of Biafra, you're welcome. South Atlantic State of Biafra. Welcome Urobo Isoko State. We welcome Urobo Isoko State of Biafra. He has a confederated capital territory. That's Ebube, the capital territory of Biafra State, you're welcome. Eka State of Biafra, you're welcome. Ohabonyi State of Biafra, you're welcome. Efima Odumegwu State of Biafra, you're welcome. Efima State, you're welcome. Branim, we welcome Branim State to this wonderful location. Branim State of Biafra, you're welcome. Ohaukwu State of Biafra. Ohaukwu State of Biafra, you're welcome. Yeah, Igala State will host you. Igala State of Biafra, you're welcome. Igala State of Biafra, you're welcome. Long live the sovereign state of Biafra. In solidarity, Omambala State of Biafra, you're welcome. Omambala State of Biafra, welcome the indigenes of Eda State of Biafra. Welcome the indigenes of Eda State of Biafra. You're welcome. Ebonyi State of Biafra, you're welcome. Ezani State of Biafra, we welcome Ezani State of Biafra. Aludo State, we welcome Aludo State of Biafra to this occasion. Ogbia State of Biafra, Ogbia State of Biafra, you're welcome to this occasion. Odumegwu State, welcome Odumegwu State of Biafra to this occasion. Olu State of Biafra, Olu State of Biafra, you're welcome. Calabar State, Calabar State of Biafra, you're welcome to this occasion. We also welcome Ekon State of Biafra to this solidarity rally, and the Aba States of Biafra, you're welcome. The Aba State of Biafra, you're highly welcome. Asian Odumegwu, you're welcome to this occasion. You're welcome, Asian Odumegwu. Adoka State of Biafra, you're welcome. Iwuroha State, you are welcome to this occasion, highly represented. Apaki Oro State of Biafra, you are welcome. Apaki Oro State of Biafra. Apaki Oro State of Biafra. Itai Anan State, you're welcome to this occasion. Iwere State, you're highly welcome. You're welcome. Ikumisia State of Biafra. And a lot more, you are all welcome to this great occasion. You're all welcome to this occasion. Come on. You are welcome to this great occasion. The Alliance State of Biafra, welcome your solidarity, the Alliance State of Biafra. Ebonyi State of Biafra, you welcome.
Ogoja State of Biafra. Ogoja State of Biafra, you're welcome. Odumegwu, Ejukwu State, that's our hosts. You're welcome to this great occasion happening live in Odumegwu State of Biafra. Happening live in Odumegwu State of Biafra. We have the presence of the Royal Highness to this occasion. The governor of Olu State is present, and reputable men of honor here to grace this occasion, saying that Biafra has come, and we all solidarity with Biafra sovereignty all across the 40 states of Biafra represented to this occasion. Happening live today, Sunday, the 10th day of February 2025. Biafra Solidarity Rally goes on. All hail Biafra. All hail Biafra. All hail Biafra. Biafra, we hail thee. Happening live in Odumegwu State and Ebube, that is the capital territory, the confederated capital territory of the 40 states of the United States of Biafra. The representatives all over the 40 states are here today, Sunday, 10th of February 2025, to grace the occasion. Ebeka unusi Biafra. Ebeka unusi Biafra. Agama hapu Biafra gawe bozo gabiri. Agama hapu Biafra gawe bozo gabiri. Biafra gabindo. Ebeka unusi Biafra. Ebeka unusi Biafra. Agama rapu Biafra gawe bozo gabiri. Agama rapu Biafra gawe bozo gabiri. Biafra gabindo. Ebeka unusi Biafra. Mazin Nnamdi Kanu, another savior. Greetings, His Excellency Prime Minister Simon Ekpa. Greetings, our leader, Odumegwu Mazin Nnamdi Kanu. Greetings, secretaries of Biafra, departments and cabinet members. Greetings, the 40 state governors and the commissioners. Greetings, the Biafra Liberation Army. Greetings, Defense Forces, Defense and Air Force. Today, we gathered here to affirm the sovereign state of Biafra and the support of the citizens to defend our land. We gathered here today to let the world know that the 40 states of Biafra will defend our motherland from any foreign invader. We have been killed enough. Our women and children have been murdered in churches and farms and their homes. We will defend our land and our country. Yes. All hail Biafra! All hail Biafra! All hail Biafra! All hail Biafra! All hail Speech. He couldn't recognize that one. Speech from the first state of Olo. Thank you. USB. USB, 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 USB. All hail Biafra! All hail Biafra. Ana m ekene ụmụ Biafra niile. Ị na na-abụrụ onye na-agwụ eke ji gwakwa ya ọfụma, asa agwụtọkwu ọzọ. Ana m ekene unu n'ọrụ unu na-arụ iji hụ na obodo anyị dị mma. Anyị ka akwụsi ike akwụ onye ndu n'azụ na Sam Ekpe na Ngozi Ọlabaeze. Ihe ọbụla ha gwara anyị mee ka anyị ga-eme. Ihe ọbụla onye ndu kwuru ka anyị mee ka anyị ga-eme. Ọ sị ịmakwara ị ga-eme ka Biafra bịa gị merie ya. Ya ka anyị ga na-eme ka ike gị hakwa, ọ bụ n'ego, ọ bụ na gịnị, ọ bụ n'iti ọkpọ, ọ bụ n'ịgbatọm na ọdawa. Jisie ike ka anyị wee nwee mmeri n'obodo anyị, nweta ihe anyị na-achọ. Anyị sịrị ana m arịọ Chineke nwe obiọma
ọmakwa ka o si bịa anyị bịa na sikweta ọdịrị anyị na nye ekwekwana ka okwu ọbụla kpọọ anyị ihe ọbụla nke ga-atụkwa anyị aka ya bụrụ ụzọ were anyị zere ndụ ihe ọbụla nke ga-echekwa anyị aka mgba ya bụrụ ụzọ were anyị zere ndụ ndị agha ji onye ndu na Sam Ekpe anyị si ka aka gbajie ha aka gbajie ha aka gbajie ha ha ga-afụta nwere onwe ha ga-afụta n'ahụ isi ike na-enweghị ihe a ga-akwakwasị ha ma ofu site n'aha Chukwu oke ọbịama. All hail Biafra. Biafra we hail thee.